Ekene kwa Ndi Igbo ndị mana ege ntị biko na necha video Fada Mbaka video no wadị chino nwe ka onwere some things. I've promised myself not to share video gbasara nwanne anyị nwoke bụ Junior Bobble mana nna enecha nkarịta nwute Mbaka ma nnọọ ka isi ọ bụrụ na ihe dịka na onye nwụrụ anwụ na-anụ ihe emeli ya wee kunite. This thing in Mbaka men here can easily wake the dead. Ma ọ bụrụ na a na-eme nwanya bụ ihe mana onwerekwana ihe anyị eme. We cannot question God, neither should we take laws into our hands. But the best thing is Chukwu na ihe anyị na-ekpe ekpere bụ na ọ bụrụ na mmadụ dị n'aka onye gburu this young man, Chukwu na meela onwe ya ha. Ọ bụrụkwa nnọọ nwuchie ka ọ nwụrụ, Chukwu na nabata mkpụrụ obi ya na ndokwa maka na dị na this video was so touched again. Right from for like ever since this na post the video regarding this young man. Mana nke Fada Mbaka no bụ nnọọ ihe metụta m njiwe ese biko ka m gbotekwanya bụ ụzalise. Enwe some people na kana ihe mmadụ na-ewute. Enwe some people bụkwanụ na ihe na-eme like this inekwa anya esi mba no mata no manụ bụ n'osi na dị no nwere ihe na-ewepụ na anụ eliano. For a clergyman like Fada Mbaka to come and mourn the death of an indigene of a state, an indigene, a father, a brother, an uncle, breadwinner, a husband. Odoro nwekwala onye odilize. Ekpela bụ nwoke obi ọbụla na-eje ije chụta ego. Nyanwụna in the process of chụta ihe family yeli. Because na bụ ihe na agba anya mmiri. Family ya na-eche ka nata mpa, I'm coming back. Wife ya sige I'm coming back. Ya natara azikwa. Obolizia n'ozu ka na-ebu nata. Na bụ ihe jogburu onwe biko ndị bayi. Na this video nwezikwa ọbụla n'chọ ekwu biko ka mana aruti ya na comment section ka ọ dị. Nwunye gị na-ajụ gị ezi ajụjụ, asị gị ole mgbe ị ga-alụ. Nwa na-akpụ ụwa ezi amụ, ole mgbe ị ga-alụ. Junior Bobble nwa uke ha anyị na-ajụ gị mgbe ị ga-alụ. It is so pathetic and tragic that somebody will embrace the children and the wife and go for an action. And the next will be burial program. Whether it's a mistake of the captain of the boat or whatever, the summary is that he is dead. The driver may be careless. The pilot may be careless. The aeroplane may be faulty. Look at the way where the wife and the son on the air, their own ended. Junior Bobble and his crew on the waters, theirs ended. Few days ago, one bus loaded people who were going for prayer out in somewhere and crashed. Many died. Yesterday, I was discussing with a woman. She was crying. The second son, after visiting her here at Enugu, went back to where he's living at Lagos. In the morning, the friends were calling him, he could not pick. The mother called, he could not pick. And they forced the door open and saw him dead. Last time it was the kidnappers who kidnapped one young man, the lawyer who went to deliver the money. After delivering the money, police team came and thought he was one of the kidnappers and shot him dead.